This is Igbo Area The other time, it was International Trade Fair Complex, Lagos, that was shut because of some disagreement between the users and the government. This time, Computer Village traders shut down the trading complex to protest the installation of a lodger in Tech Hub. Computer Village is situated in Ikeja. On Tuesday, it was shut down to protest planned installation of female and male market leaders, Iyaloja and Babaloja, respectively, in the hub. The traders said the Computer Village is an international market that did not need such imposition of Iyaloja. Mrs. Wasiu Abaje, an information communication technology engineer, said the hub was not like the regular market where such should be imposed. Abaje said the installation such would undermine the hub because there was no relationship between technology and Iyaloja. What do the Iyaloja and Babaloja have to offer? What value are they going to add to the hub? And what technological innovations are they bringing? The community village is not like other street market where pepper and other things are sold. It is an international technology hub and it should be treated as such, he said. Also, a businessman who preferred anonymity said the computer village was an international market and should be treated as such. Installing Iyaloja and Babaloja will contradict what the hub was known for and a breach of the peace there because it was not a regular market. Several people spoke. A software developer also said the installation would disturb the 25 years of peaceful existence of the hub. So the people at the computer village are not happy with the imposition of Iyaloja or Babaloja. These are Yoruba terms. People who see to the market. The market reports to these people. In these modern times, you could imagine that. Meanwhile, Tinubu said he has the right to choose anybody to head Computer Village Market. The leader of traders in Lagos and Iyaloja General of Nigeria, Mrs. Folashade Tinubu Ojo, has said that some traders in Computer Village Market who protested against the appointment of Iyaloja and Babaloja in the market on Tuesday were ill-informed. When she was addressing the press on Wednesday, Tinubu Ojo said all the markets in the state were under her control and that Computer Village Market cannot be an exception. According to our constitution, she said, I can choose anybody from any local government in the state to head the market. All the Iyaloja and Babaloja and all Lagos market are my representatives in the market where they operate. Kindly educate them that phones, handset, computers are commodities. They cannot tell us they are not pepper sellers. Everybody cannot be textile dealers. They can tell us that Computer Village will be exonerated from other markets. We have the right to choose for them Iyaloja and Babaloja. Those people protesting never approached me to complain. They don't have the initiative that the person leading the protest has finished his tenure and wants to remain in power. Computer Village is not just an ICT hub. There are a lot of commodities being sold there. Nobody can say it is wrong to select a Babaloja and a Iyaloja for the market. Those that have been selected were not selected because they are Yoruba. In some of our markets in Lagos, we have the Igbos that were selected as market leaders, Tinubu Ojo said. She said the appointment of Mrs. Abisola Aziz and Mrs. Adeni Babalola and as Iyaloja and Babaloja of Computer Village, respectively, was done to maintain peace in the market among traders. Ndị be anyị na-eje ka ụnụ na ndị mmadụ zụ ama nọọ ndị be anyị okewe ndị ya na-emeke ụdị mkpọtụ a ka na-ejikwa na-etinyela ha onye ya wela Iyaloja ma ọ Babaloja. Ndị be anyị afịa ha afịa ụnụ ife mma na-agwazi ụnụ ugbu a kịta afịa ha afịa ụnụ ndị mmanụ nwa afịa ụnụ na ha azọzụ na bịa nụbụ ụnụ bịa dozie afịa ụnụ na ha azọzụ na iwu ha tiri na be ha ka ube ha ife na-agwa ụnụ ha tie ewu na be ha ụnụ na ha azọzụ na afịa wa afịa ha ama m onye lụrụ nke a kịta anụ nọ na ya mana enyekwa ụnụ ebe ọzọ ụnụ nwekwara ike kpochikwa lụkwa ha bịa tielu ụnụ ewu ụnụ ekweta n'ife akwụrụ n'obodo ha ka ha nọ. O nwere ụbọchị m na-agafe n'afịa adịdewelu Lawansin saịdị ụzọ ajewelu Ojuelegba ọ dị ka afịa mgbuka moto pas ka a na-elekewe na ya a na-akpa n'Obele junction ahụ isi Ojuelegba na-agbadata niile eje Lawansin ma ọ na-esi Lawansin ka ije Ojuelegba ị na-agbadata nwere ebe a na-akpọ Obele junction eletu ebe ahụ o nwere afịa dị ka afịa mgbuka moto pas amakwa na afịa Obele ahụ ọ ka na-agakwa maka mgbe mmadụ na-agwa nne emechiri o tego nhapụ Lagos
nna gafeta n'afịa wee fụ ndị Igbo na-abọsekpu ana n'ihu onye mmanụ a na-achịpịa ha itara ejitara n'aka ndị Igbo a na-agbaga ndị gbanitegolo mana onye mmanụ na-esetụrụ okwu ọ na-adịkwa nkọ ife babaloja na mamaloja ka ọya loja ọnụ nkọ ife ọ pụtara ha ya gwụ na efu na eme and unu ya esolili ọ be ha ka anọ mfat m ga na-akwadozi ha ọ be ha bịanụ dozienụ bụ ụnụ unu kpasie m iwe mbịakpe unu n'aka mamaloja ọma unu na pịarịsie unu ike kere ichelu kọnọ ha gwanụnụ m ife ichelu nna. This is a breaking news, and this is a good one. Igbo Mandate Union has vowed to mitigate all steps to neutralize Igbo interests in Lagos and has ordered her members to stop buying lands in Lagos and Ogun State. Igbo businesses in Lagos will be moved gradually to Southeast. All businesses of the Igbo must have branches also in Southeast, among other back-home strategies to be explored. This is a welcome development if implemented. Ndị Igbo Mandate Union na-agba mbọ ka afọ na ndị be anyị niile kwụsịrị ịgọ ana n'ebe ama na ha nwere ike ife dịka echi anaghị awụrụ n'efu anaghara ha ya. Ịnụ ụnụ nekwa anya ụnụ afọ na nwere ike ime na ana obodo Lagos dịka iwu a na-etizi na-adị. Ndị be anyị na-achọzi ka anyị nwee branch anyị biznes ọwụ na ya na-eme ozi azụmahịa ọwụ na ya na-eme ka branch anyị dị na ala Igbo ebe isi biznes anyị ahụ isi azụmahịa anyị ahụ ka ọ wụrụ na ala Igbo ka ọ wụ. A na-agwakwa ndị be anyị ha jiri ohere akwụsị ịgo ana ndị na-akwadewe ịga ego gowenụ ana n'ala Igbo be anyị ife a ka a na-akpọ mmadụ idozi be ọ pụtara na anyị na-anụ ọgụ mana ọ pụtara ka anyị mee ife dị mma chekwawa ife anyị kpatalụ ndị na-akwadewe ịgo ana gesienụ ntị ike unu jekwa ịgo ha elewe unu ị na-anya ụfọdụ n'ime ha ya asịgasị unu na ha elezi na ha akwadona na ha elezi ha elewekwa unu maka ha mana ha nwere ụzọ ha esi n'ala ụnụ ya gbado na anya mepee na anya unu. Onye ajụla aha wajụ onwe ndị be anyị makwa ife anyị ji ekwu ife anyị na-ekwugasị ife awụ ụzọ anyị nwere ike isi nyere onwe anyị aka ife anyị mana n'aka anyị na onwe anyị na anyị emeni gasị mmadụ ịhapụ obodo ọ ma na iwu dị n'obodo ahụ megidere ya jee obodo ọfarịa ahụ ọ gọọmenti ya emere gị nke ahụ gọọmenti ya emere gị ihe ji aka ume inwe ike iji aka gbanwe ọnọdụ. Anyị asịkwara onye ọ na-anacha ahapụ obodo ahụ etu o nwere ka esi eme mana mee ka ebe ahụ wee ebe ume azụmahịa gị niile dị wụrụ ala Igbo ebe ahụ ya wee ebe a na-akpọ headquarter gị. Anyị eji aka na-enyere onwe anyị aka ndị be anyị echezina gọọmenti ụnụ afụgo ka obodo si dị nkwara ife ọzọ anyị chọrọ ikwu ndị be anyị ụnụ afụ na nụnụ nya ife dị ka ndị na-esi si be anyị nawa mba China ma mba ofesi ndị ọzọ gasị ụnụ mana anyị nwere airport nke a na-akpọ Enugu International Airport. Anyị fụchara ife na-eme unu na-anya unu afụ na isi Enugu efeji akụkụ ọwụna isi Enugu wee feji ọ na-agarakarị anyị amaghị ife ọ ya eji deto o kwesịghị ideto anyị ma n'anya ka nkọọlụ ihe na-ekwu ọfụma. Isi Enugu wee je Guangzhou China 350,000 naira mana isi Lagos wee jekwa Guangzhou ahụ ị na-afụ bara na 280,000 naira. Isi Abuja wee je Guangzhou ahụ ụlụ 280,000 naira. Isi Kano wee je Guangzhou ụlụ 270,000 naira. Isi Kaduna wee je Guangzhou ụlụ 280,000 naira mana isi Enugu wee je Guangzhou ụlụ 350,000 naira. Ọ gịnị mere ọhụ na ofu obodo ka anyị nọ ọhụ ofu obodo akpọrọ Naijiria ka anyị nọ ọ ife mwute mana nwere ife na-achọ ịgwa ndị be anyị ego ma na-enye hili nne mana ohikwa ha nne etu ahụ ndị be anyị kawa na ahụ ka ife anyị na-abata be anyị mana sọsọ ụgbọelu Ethiopia Airline nke na-agba ebe mana ndị be anyị achọrọ nkụnụ kwado ka ife na-eme n'Enugu Airport ka ọ wụrụ ebe kachacha wụrụ ebe ndị mmadụ na-anata ịnekwe na anyị fụnọ ndị be anyị na-efepụkarị na-efebata ndị be anyị na-efepụkarị na-efebata ndị be anyị chọrọ ka unu na-azụ ndị Enugu International Airport afịa na-azụ na ha afịa meenụ ka ebe ha na-ekwo ekwo afịa unu niile tinye na ebe ahụ anyị chọrọ ka ọ na-ekwo ekwo ndị be anyị nke anyị wụ nke anyị nke onye ọzọ kwanụ nke onye ọzọ ka m na-ebido nke airport a na-ekwasị m ụnụ na onye ajụrụ aha ajụ onwe ị na-anya mgbe ahụ fuel na-agara karịla ọnụ kwa ị na-anya fụra na-agbanyeghị na ọ gara ọnụ nke Anambra na-abịa garakwuo karị kụzie tinyekwuo ego n'elu ịfụ na ndị na-agba ụgbọala niile ụfọdụ na-agbakewe fuel na Delta pụọ ha bata Anambra ụfọdụ agba fuel na steeti gbara Anambra okirikiri mana ndị nọ n'ime Anambra na-ego fuel ha ngbo ha masịwụ na ọdịmma etu nke Anambra si adị mana o nwere ife nchọrọ iji ife a wee kọwara ụnụ na ndị be anyị ụdị ọnọdụ ọhụrụ etinyela anyị adịchala anyị mma ụnụ na ife na-eme na kwata
Saudis na Qatar na-asọpọtụ ndị ọjọọ ndị a na-akpọ terrorist. Qatar na Saudi okwa na ụmụnne mana ụnụfụ o nwere ụdị ọnọdụ ha nyelu Qatar kịta. Saudi na ụmụnne niile ndị ọzọ gbakọnyere ọnụ wee sị na ha emegide Qatar maka na Qatar na-akwado ndị ogbu mmadụ a na-akpọ ndị terrorist. Mana o nwere ebe a ji okwu eje ọhọgodu ife emelu Qatar no o nwere ike ọ nwere ife a na-azọ n'ime anya amụghọ mana o nwere ife Qatar melu tụrụ m n'anya nwere mmasị nke ukwuu. N'agbanyeghị na ife bịazi dịka osikwala ike n'ụdị ọnọdụ etinye ha n'ime mana Qatar enweghịzi ụzọ ha si ebubata ife n'obodo ha sọsọ n'ụgbọelu mana Qatar mekwarie jiri ụgbọelu ahụ mekwa ife na-aga n'obodo ha onweghị ụzọ ọzọ afụ n'ọsọ ụgbọelu mana o meghị ka Qatar daa ọnọdụ gbanwere ha nwa megharịkwa ụfọdụ ife na-agwa ndị be anyị n'agbanyeghị na-etinyelu na isi Enugu wee bata ka agalakarị ọnụ anyị na ya ndị be anyị chiri na Enugu wee na-abata meenụ ka ebe ha kwowe o kwewekwe nkwara ife ọzọ ya eme ebe ahụ o nwere ife na-akpọ cargo ije na Ajao Estate na Lagos o nwere ife na ebe na-afụgazi ebubata afịa ọsọsọ mmadụ ka ụgbọelu na-ebubata afịa gasị dị iche iche ndị be anyị bido siwe Enugu Airport ebe ụgbọelu na-agbatu wee na-abata ma na-eweta ma afịa anyị dị iche iche ọ ya emekwanụ ndị nọ n'ebe Enugu ahụ emepe warehouse ebe a na-edewe ngwa afịa biznes abata n'obodo ahụ o nwegasịrị ọtụtụ afịa dịgasị n'etiti ahụ ebe niile emepe ife ahụ maka ọdịmma ndị Igbo jee na Ajao ka efu egasị ebe ndị nwee warehouse ha ji akpa ezigbo ego maka cargo business dị nso na Lagos ahụ ndị be anyị agwọ mara agwọ ofeke ofenye isi n'ọfịa. Thanks for listening to Igbo Area TV. Please subscribe to our YouTube channel for more updates. You can also visit our Facebook page and like the page. You can join our Facebook group, Igbo Area TV. God bless you and bye for now.